Ihe ndị nwere ike ịnọchi anya ọjị n'ala Igbo gụnyere mkpụrụ aṅara, ose ọjị, mmịmị, ugoro maọbụ akị iru, mkpụrụ ose ọjị, nzu, mmanya, mmiri. Mmiri a dị na ya bụ na kama onye ọbịa ya abịa be gị ọ gaghị ericha ịkụnye onye ahụ mmiri ka ọ ṅụọ. Mana mgbe gboo n'ọkụ ka eji agakarị. Ọ bụrụ na onye a si ebe dị anya wee bịa, o rute ihe izi a ga-ebunye onye dị otu ahụ bụ ịkụnye ihe mmiri ka ọ ṅụọ wee nwetagodu ume o ji wee gaa ya bụ njem. Ma kedụgasị uru ọjị bara n'Igbo ya nakwa nsọ ndị a na-asọgasịrị ọjị n'Igbo? Sonyere m n'ihe onyonyo ọzọ ka ị nwee ike mata ma uru na nsọ ndị a na-asọrọ ọjị n'ala